ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu, ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu ịnara ngọzi. Igbo ndị nwe m, ekene m unu, ya gazikwara unu, ihe ọma ya mere unu. Asị m na ọnwa Embamont ga-amara unu mma o. Ihe ọma pụrụ iche ga na-emere unu, maka na onye unu na-anụ olu ya bụ onye pụrụ iche. Ife ọma pụrụ iche ga na-emere gị. Ana m ekene unu niile, ndị niile bidoro isonyere m ọfụ. Asịkwa m unu ka anyị na-aga n'iru, na ịga n'iru bụ ndụ, ịlaghachi azụ bụ ọnwụ. Ndụ na-atọ onye ọbụla ụtọ. Ị chọghị inwe n'ike, mụ achọkwa inwe n'ike. Ya mere ka anyị gaba n'iru, anyị agaghị alaghachi azụ, maka na adịghị aga nya aha aga. Ana m ekene unu maka onye ọ bụ izizi ya efu iru m kịta. Onye ị na-afụ iru ya na onye ị na-anụ olu ya bụ eze nwaanyị Ogechi ọpụrụ iche. Abụ m dibịa nwaanyị. Okwu ọnụ m mmiri ya na ihe niile dịka chi si wee kee ya, nke nọ n'ụwa eji m ya zọ ndụ. Nke m na-emekwa kịta bụ ịzọ ndụ. Ndị niile na-esonyere m, ana m ekene unu. Asị m unu nnọọ na isonyekwara m ọzọ. Ka anyị na-aga n'iru. Ụgbọ unu so m aga bụ ụgbọ na-ebuga mmadụ na njedebe ịdị mma nke ndụ ya. Ụgbọ adịghị akwụsị mmadụ n'ụzọ. Ọ bụrụ chere ka ọ pụọ na ụgbọ a isowegha ya, ị ga-esogide ya ruo na njedebe. Aga m eso ọdịnala ruo n'ọgụgụ, aga m agọba mmụọ ruo mgbe m ga-anwụ, ebe m nwere ndị ichie ozuworo m, ebe m nwere mmụọ mmiri ozuworo m. Ya bụ, ọ bụrụ na ị soro m na nkụzi a, soro m na chanel a, ife ị ga-amụta buru ibu. Ị ga-eji mmụọ gị wee kpọrọ ya, ọ bụrụ ịdị na-amagharị ịmaga ebe a, isi na be dibịa nke gbanye na nke ọzọ. Mmadụ 100 agbara gị afọ, otu awụ na-eji. Ị chọbụ ịghọta ike nke onwe gị, ị ka na-akwụgharị. Ị chụrụ aja chi gị, chụọ aja mmiri, mana ị ka na-agagharị. Ị mụtabeghị ịgọ mmụọ. Ị ka na-achọ mgbe ị ga-anụ olu Chukwu. Mgbe anyị na-eji ụka, asị anyị na voice of the Lord is like a thunder. Ị ka na-achọ ka ịnụ olu ya, ịchọ ka ntị gị gbawa. Ụmụnne m, biko, achọrọ m ọ bụrụ na anyị na-agọ mmụọ, na-agọsi ike, tụkwasị obi na mmụọ anyị na-agọ. Ọ bụrụ na a chọrọ na gị aja, ka mmụọ ruo na ọkwa dị oke mkpa, na-achụgoro gị aja, doziere gị na mmụọ gị, ya gị na mmụọ gị adịgo na mma. Ife ị ga-eme bụ na obodo ọbụla ị na-anọ na-agọ ọba mmụọ na mmụọ adịghị echi ntị. Ife ahụ ị na-ayọ, ọ bụrụ na emere gị, mara na oge ya ahụ erubeghị. Ọ bụrụ na emere gị, mara na ya ahụ abụrụ oke gị, maka na mmụọ anyị na-akpụkwa adịghị echi ntị, aghụghọ adịrọ na ya. Enweghị ụzọ ọzọ esi achọ ihe n'aka mmụọ na-abụrụ iji nzu, jiri edo, jiri ọjị, were obi ịdị ọcha na aka ịkwụ ọtọ. Ụzọ a bụ ụzọ esi achọta mmụọ. Otu a ka esi akpọ mmụọ. Onweghị otu ọzọ. Unu jee na ndị a na-eje ụka white, ife anyị fụrụ ha na-ebugharị, na-adagharị, ihe a na-akpọ ya amansi. Mmụọ onye amụma dị n'ime ya. Ife ihe eme ije na be dibịa, ọ wulie na ọgbutu ala. Ihe ahụ ọ na-eme bụ ka ị wee kweta na e nwere ife a na-eme, na ọ bụrụ na mmụọ na-akwagharị ya. Ya bụ, ọ bụrụ na ị mepee anya gị, lekwasị anya na tụkwasị obi n'ebe chi gị na mmụọ nwe gị nọ, ị gaghị na-agagharị. A chụrụ gị aja chi gị, ka ife ị na-agagharịrị, kedu ife ị na-akpagharịrị, kedu ife ị na-akpagharịrị, kedu ife ị na-achọ. Ọtụtụ n'ime anyị nọ na-eme akara ọzọ, ọ bụrụ akara ụwa ha ka ha na-eme. Ọ dị ya ka ha kpee ekpere na adị anụ a. Ụfọdụ na-eme ha chụọra chi ha aja, fa na-ene anya ozugbo. Nwaanyị na-achọ di, ịchụọra chi gị aja, chụọra mmiri gị aja, ọnwa na-agba ozugbo ịchọba di. Otu a ka esi ame. Onye na-achọ nwa, ịchụ ha aja ozugbo, ọkwanụ n'isi ka o si, n'akara ụwa ka o si. O nwere ndị bụ naanị ofu aja ha pụta ife. Nwere ndị bụ na ha ya chụgide. O si n'ụwa, ihe ụwa na-esi na chi ya dị mma. O si n'ụwa gị, ya bụ sọnsọ na nke ofu dibịa ka ị ga-eme ije ife ụwa adịrị gị na mma, n'akara ụwa ka o si. O nwere ndị ya eje dibịa, fa ya ejegide ruo 20 tupu ọ na-emere ha. Ya mere ike agwụna gị, na-agbaghị otu isi agba mbọ ịpụta ife. Ndụmọdụ chọrọ ịdụ unu tata bụ unu chụ ha aja chi unu. Onweghị aja ọbụla a chọrọ nara n'iyi. Ịchụ ha aja ihe gbasara chi gị, nwa mmụọ na-adọgị ụkwụ ekwuo ha, jikọnata onwe gị, akwụgharịzina. Ụfọdụ na-adị confuse, na-ajụgharị ese ije chụọ onye nke ije onye nke a.
ụfọdụ ka ị ya ajụ asị gị na aja ahụ ị chụrụ agaghị aga onye ọbụla chọrọ ego, onye ọbụla chọrọ ka ọ bụrụ n'aka ya ka anyị esi wee tụrụ ugo. Ụfọdụ bụ aja ị chụrụ last year sef this year ka o ya erere gị, mana enweghị ndidi eme gị iji na-ebufuchi ego karịrị ego. Nwe onye agbere shuga n'ọnụ na-agbụpụ ya, unu chụọ aja unu egwetu mmụọ na ọnya na-eme oke nkwụgharị. O mechazi ụfọdụ ike ọdịnala agwụgo ha maka ife ha na-afụ n'aka ndị nwa na-agbaziri ha ụzọ. Ife ha na-afụ buru ibu. Ọtụtụ ụmụ nwaanyị ata na afụfụ n'aka ụmụ nwoke ndị dibịa, ofu ụmụ nwoke ata afụfụ n'aka ụmụ nwaanyị ndị dibịa ebe a na-eji achụ aja. Biko nu chọta ụzọ nke bụ eziokwu, ihe nna akụziri unu ebe a. Gọbanụ mmụọ n'ime mmụọ na eziokwu, nwee na olileanya na ntụkwasị obi na mmụọ unu na-akpọku na ọ na-anụ ya. Anya dị afụ Chukwu, anya dị afụ mmụọ. Onwe anya na-afụ mmụọ kwa agwụgwọ m ụnụ ya. Ụfọdụ ndị na-achọ ka ha nụ ọnụ Chukwu mgbe a na-agwa unu okwu na-amakwụdị na ọnụ Chukwu na-agwa unu okwu. Ya mere nabatawanụ mmụọ unu. Ịnabata mmụọ gị na ịbụ onye mmiri, ịchụ aja since 2013, ejekwa n'afọ afọ agwa gị na ịbụ onye mmiri. Nụ ọ ga-apụta n'afọ na ịbụ onye mmiri. O nweghị ihe ga-eme ka o fichapụ gị n'arụ. Ịbụ onye mmiri, ife ọ dịrị gị bụ ịdị na-achụ aja opekata mpe ofu ugboro n'ọnwa na-atọ. Otu a ka ị ga-esikwa na-achụkwara chi gị. Ọ bụrụ na nsọ na achụrụ gị aja n'ọrụ onwe, achụkwara gị aja na-agọ mmụọ. Onye a chụrụ aja na-agọ mmụọ, ọ ga-eme gị dị connected. Oge anyị na-eji ụka asị anyị pray with our season, anyị gọbazie mmụọ ụbọchị sọrọ gị ịgọba mmụọ. Ya ka m ji wee sị onye ọbụla chọba ụbọchị a mụrụ ya. Ịchọtawa ụbọchị a mụrụ gị, ọ ga-eme gị ụbọchị a mụrụ gị jee gọrọ onwe gị mmụọ. Ị marago today is my day so I have to pray. Obodo iri na ị dị so busy icheta ha na ụbọchị ahụ bụ ụbọchị gị, ị ga-ejela ike ka ị gọọ mmụọ. Ọ bụrụ na ọsọ nsọ ụbọchị a dịka ndị na-ebido ka ị na-agọ nnọọ mmụọ na a mụrụ gị ụbọchị eke gọọ mmụọ. Ọ ga na-adụrọ gị closer. Mgbe ị na-eme n'ihe ofu ọnwa, ọnwa abụọ, ọnwa ịtọ wee ruo ọnwa isii, mgbe ị na-eruzila nwa ihe efu na ị ga-ejizi aka gị chọgbazie dị n'ọdịnala. Mana oke ngagharị ga na-eme unu na-adị confused. Iweta information n'aka dibịa nka, iweta information n'aka dibịa nka, otu a ka ị ga na-esi na-ewetagharị information, confusion adịkwuoro gị. Ịchụ aja kwenye. Ọnya mere tupu ị na-ebi n'ije ijekwube dibịa, gọọ mmụọ, kpọkuo Chukwu n'asụsụ ọbụla ị magodo iji akpọ Chukwu. Achọrọ m ịga ebe dị na m ga-akọ m agada. Ihe ọbụla mmụọ gị gwara gị n'ọnụ unu kpe unu adịghị ege ntị, unu kpe unu agaba. Unu kpe na-ekpere geenụ ntị ka unu mara ihe mmụọ unu gwara unu tupu unu esobe dibịa. Mụ ma mmadụ, tupu ị na-esobe m, jụọ mmụọ gị ese na ọ bụrụ mpụta ebe akụzicha nkụzi ọ na-eme gị n'anya kpemkpemkpem. Kedu ife mmụọ gị kwuru na onye ị na-agakwu? Kweenụ ka mmụọ unu gwawa unu okwu, ka mmụọ unu gbaziwere unu. Mmụọ unu gbaziwere unu, ọ ga-enyere unu aka. Mana unu kwere ka obi unu na-agwa unu okwu, unu ya efukwa ụzọ. Obi unu gwawa unu okwu, unu efuo ụzọ. Mana mmụọ unu gwawa unu okwu, mmụọ ya eduga unu n'ebe dị mma. Ụfọdụ ekorogo okwu ebe ha na-eje na be dibịa, koro iro, tụrụ ekworo, kwuru nseke. Maka na mmụọ ga-achọ ị nwere ike eje ebe a ikwute nke ga-arapụta gị, ma o imete nke ga-arapụta gị, gị na onye wee sebe. Ya mere tụkwasị na obi na mmụọ unu na-akpọku na a na-anụ olu unu. O wee bụrụ ya na nke tata ụmụnne m. Tata nkụzi ji maka ya wee bịa bụ nkụzi isiokwu ya bụ otu ị ga-esi wee chọpụta ndị otu bụ nke gị. Ana m eji nkụzi dị mma abịa mgbe ọbụla m na-abịa maka na mụ na mmụọ so akụzi ya. Nkụzi m na-akụzi n'ikuku n'ebe niile. Ọ dịghị ewute m na ụfọdụ na-eme copy and paste, ọ gbasara m. Ihe mma bụ na m na-akụzi nkụzi. Achọrọ m ka onye ọbụla bụ onye Igbo ghọta nke anyị, ghọta ntọala anyị, mara ka anyị si wee bido. Maka na onye ọbụla na-amaghị ebe mmiri si wee bido ya ma ọ bụ ya ọ gaghị ama ebe ọ kwụsịrị. Nkụzi a na-akụzi ọ bụrụ sọnsọ mụ na unu ga-erite uru n'aka ya, mana ụmụ ndị anyị ka na-amụta fa ya erite uru n'ime ya. Maka na onye na-apụta ọ na-achọta ụbọchị a mụrụ ya, nne na nna na-amụ nwa ha na-achọpụta ụbọchị a mụrụ nwa ha, na-edetụrụ ya, na-akọwara ihe ụbọchị ahụ bụ gbasara isiokwu nji n'aka ụmụnne m. Isiokwu a bụ ka ị ga-esi wee chọpụta ndị otu nke ịbụ. Dịka m gwaburu unu na mbụ, onye ọbụla si na mmiri. Ana agaghị anọ ma ọ bụrụ na mmiri anọ. Mmiri agaghị anọ ma ọ bụrụ na ana anọ. Na-afụ na anyị bụ one body with different parts of the body. Onye ọbụla bụ onye mmiri. Nọ ndị nwere akara ugo ndị mmiri bụ ndị a na-eme asị na ndị mmiri na-akpọ unu ga-echọrọ na mmiri aja. O nwere ndị na-achọrọ mmiri aja ma fa na-eme ọfụma.
O nwere ndị na-emeghị ihe chi ya mana ife ọma mere n'ụzọ ha, fa gwọrọ ọgwụ, fa achụkwa ha n'aja. Ihe ama bụ na ha bụ ordinary people pụtara n'ụwa na-eme biznes na-emechi ike. Olu oge a eji wee nọ dị fa n'ọdị ma ha bụrụ nwaanyị nwa fa chọrọ ya bụ n'ụwa na-esi na chi ya dị mma adị ama ama. Chukwu furu onye ọbụla n'anya ka onye ọbụla, kama na ife na-enye anyị nsogbu bụ ometalụ. Ụfọdụ ka arụso chi anyị na-akwegharị, asị unu mebe ife dị mma unu asị na mba na ife ọjọọ ka unu mma. Onye nọtazi ụwa na-ata afụ, onye nọrọ ụwa na-ata afụ. Anyị na-akụziri unu gbasara ọgọ mmụọ n'ọdịnala, ụfọdụ abaa n'ịgwọ ọgwụ, ụfọdụ abaa n'ibute ike, ife niile abụọ ometalụ na-eso unu. Ka ị ga-esi wee mata otu nke ịbụ, ngwa unu the easiest dịka ngwa unu na onye ọbụla si na mmiri. Maka ndị ya abịa ime m bọs, eze nwaanyị nke ịkụziri ode ama na eje na dibịa sị m na abụghị onye mmiri. Nkụzi m na-akụzi enwe ihe gbasara ebe isi, onwe ihe gbasara ebe isi o na ịbụ onye mmiri na ịbụ onye mmiri, onwe ihe gbasara ya adịghị ama ama. Maka na onye amụrụ ụbọchị eke na-abụkwa onye mmiri, onye amụrụ ụbọchị orie na-abụ onye mmiri. Akọwagoro na unu ka o si wee bido. Ana mmiri dị ya n'elu, kezie onye gbanarịrị ibe ya. Anyị niile bụ ofu, nọ ndị nwere akara ugo ndị mmiri. Mebi na onye a tupu ihe ọma na-emere ya na o yejeriri na mmiri wee pee homeji tupu ife ọma emebere ya. O nwere ndị na-emeghị ya mana ife ọma mere ya kwụnụfụ ihe dị iche. O nwere ndị bụ na nne na nna ha bụ na mmiri ka ha jeje chụọ aja, mmụọ mmiri enye ha nwa. Ndị a dị iche. O nwere ndị bụ na ha pụtara ụwa site na mmiri na ọ ka ha bịa were mmiri wee zọọ ndụ. Ihe ụwa mmadụ na-edu ya, akara ụwa mmadụ na-edu ya. Emechaa m ga-akọwakwa ihe gbasara ihe ụwa ma emesịa, mana ọ bụrụ na nkụzi a nke na ọtụtụ n'ime anyị ka na-agba ihe mgbagwoju anya ka dị ya n'ihe ụwa. Enwe oge m kụziri ihe ụwa mana nke okwu ọnụ, ife mmadụ kwute n'ọnụ. Mana ihe ụwa nke m ga-akụzi ọzọ bụ gbasara nke akara aka, maka na akara aka onye dị iche iche. Ya bụ ọ bụrụ na gị nwa bụ m onye na-anụ olu m nkịta na-afụ iru m na amụrụ gị ụbọchị eke, iji maa atụ ka nji 5 steeti nọ n'ala Igbo, na be mmụọ enweghị steeti, na mmadụ create all these states. Na amụrụ gị nwa ụbọchị eke, ọ bụrụ sọ gị nwa ka amụrụ ụbọchị eke a. Ụbọchị eke a dịka ndị mbụ na ndị egede si wee kọwaa ya, eke bụ anyanwụ na agbara, eke bụ anyanwụ. Gị nwa bụ onye amụrụ ụbọchị eke, amụrụ gị na Anambra, amụrụ gị n'Imo steeti, amụrụ gị n'Enugu, amụrụ gị n'Ebonyi, amụrụ gị n'Abịa. Unu niile bụ ndị otu anyanwụ. Efuru ka o si aga, efuru ka o si aga. Na ọ bụrụ na unu nwa bụ mmadụ na onye ọbụla unu na-eme na unu chi send out mmụọ unu, chi kpọku mmụọ anị, chi send the message out to the universe, unu mụnye kandụl, ọ ga-agaziri unu ọsọsọ awara awara. Ndị otu anyanwụ, otu mmadụ nọ n'ime ya, ọ bụrụ na ọ dị-emere ya ihe, onye ahụ bụ ajọ otu. Ya mere o nwere oge oge onye ma ome ọgbaji odọrọ gị kpọpụ ndị otu gị. Ndị otu gị ahụ bụ ndị gị na ha yi n'igwe wee bịa ụwa. Asị na ndị amụrụ onye nke a, onye amụrụ nwa tata bụ eke, onye amụọ nke ya, onye nke amụọ nke ya. Ihe niile amụrụ n'oge ahụ niile bụ ndị otu. Ụbọchị ahụ niile bụ ndị otu ụbọchị ahụ. Ya easiest way, gị nwa bụ onye na-akwagharị ka na-achọ ndị otu gị. Amụọ gị ụbọchị afọ, otu a ka ọ dị. Amụọ gị ụbọchị nkwọ, otu a ka ọ dị. Amụọ gị ụbọchị eke, otu a ka ọ dị. Ya bụ gị nwa bụ onye amụrụ ụbọchị eke, ndị otu gị bụ ndị otu anyanwụ. Ife ya na-agara unu ozi ma unu mụọ ka ndụ, ya na-agara unu ọfụma. Otu a ka ọ dịkwa onye amụrụ ụbọchị nkwọ, ndị otu gị bụ ndị otu ikuku. Ife ọbụla unu na-eme, ndị agwụ nkwụ ma agwụ nkwọ, unu ma ihe unu na-akpa ya n'obodo unu. Ikwụsị okwu, ọ bụrụ na ide ihe n'akwụkwọ mịnye ya ọkụ, ozi iziri gị oge esi na nwụrụ ọkụ ruo na be Chukwu. Ọ bụrụgodo ntu egbe ka itinye, ikwusiri okwu were ose ọjị tinye na ntu egbe minye ya ọkụ, ikuku ebupụ ya. Ịfụ na ọ ga-aga n'ebe izigara ya, ndị otu gị ga-abịa. Ya mere amụọ gị ụbọchị nkwọ, ndị otu m, ndị otu nkwọ, ndị otu ikuku bịa nyere m aka na ife m na-eme, nyere m aka nọ nke a ka m chọọ. They will come and help you. Otu a ka ọ dị na onye amụrụ ụbọchị orie, ndị otu m, efugo ndị otu mmiri, bịa na nyere m aka na ihe m na-eme. Ikwute mmiri, kwụsị okwu, ṅụọ mmiri ahụ aṅụọ, ji ya saa ihu gị. Ị bụrụ onye amụrụ ụbọchị afọ, kpota aja na obido aka na aja na kpọpụo ndị otu gị. They will come. Ụfọdụ n'ime ọnya bụ ndị otu anyị na ha achọgharị ndị otu kama na o nweziri ebe ọ ga-eruzasị na ndị otu ndị a na-enye ya nsogbu.
ụfọdụ bụ ndị a mụrụ gị na ha ofu oge, ndị nwụrụ n'ike, ndị gị na ha nwere ofu akara ụwa. Ya bụ mgbe a ga-asị gị na ndị nwụrụ anwụ na-enye gị nsogbu, ụmụada ndị nwụrụ anwụ na ọ na-enye gị nsogbu, ọ na-apụtara n'afọ otu ahụ na ọtụtụ asụsụ afa ndị ụfọdụ na-asụ. Otu a ka ọ dị, enwere ndị otu ọma nwee ndị otu ọjọọ. Enwere ndị nke bụ ndị gị na ha na-abụso obi uwe ofu oge. Mama Nkechi mụrụ nwa ụbọchị eke, mama na ya mụọ nwa ụbọchị eke, fa niile ụmụ niile a mụrụ oge ahụ a na-emekwa ya n'obodachi ndị otu ọgbọ, ndị eji grade, unu niile bụ ndị otu. Ọtụtụ bụ ndị gị na ha dị na mma, fa nwere ike nwụọ, ofu ihe gburu ike gbuo ha. Ọtụtụ n'ime anyị ndị otu anyị bụ ndị otu anyị na ha so wee pụta ụwa, ha yitolite na agbọ, ụfọdụ siri ime nwụọ, ụfọdụ mmadụ gburu ha, ụfọdụ egbe gbagburu ha, ụfọdụ nwụrụ n'ike, ụfọdụ moto gburu ha. Ndị ọ bụrụ na gị na ha na-abụbu ofu ọgbọ, ịpụtazi na-emewe ọfụma, fa wee buruzie ajọ mmụọ ha, n'ihi na gị nwa amaghachi gị, n'ihi na ị maghị ụwa gị, fa wee buruzie ajọ mmụọ na-esogharị gị n'ụzọ. Ọ ya bụ mgbe a gasị gị na ndị otu gị na-enye gị nsogbu, ije chụbara gị aja. Ya mere ka onye ọbụla ghọta ndị otu nke ka oke ngagharị achọrọ m ịmata otu nke ndị otu nkewa ka o bee taa, ka ụnụ ghọta otu esi wee kọwa ya, dịka gị nwa bụ average person na-agọ mmụọ. Sọsọ nke a ka ị ya amadebe. Otu dị mma. Enwere ndị otu anyị, otu a nnọfụ kịta sị na mbụ eze nwaanyị, nwanna ya bụ eze bụ eze, maka ndị bụ deputi mmụọ anị na-akọwa ekwesịghị ịkpọ onwe gị eze nwaanyị. Nwanne ya bụ eze bụ eze, a sị na abụ m eze nwaanyị, ọ masị gị kwere, ọ masị gị hapụ. Ya bụ ọ bụrụ na otu anyị nọ kịta na ị na-achọ ndị otu gị, nkụzi a nkụziri ga-enyere gị aka ịghọta ndị otu nke ị nọ n'ime ya. Site na ya ị na-akpọkwu ndị otu nke gị. Amachi mmadụ na mmadụ aghọta onwe ya na-ebute nseke na ndụ mmadụ. Ịmara chi gị, mara ndị otu gị, na-akpọkwu ha n'ife ọbụla ị na-eme. Ụfọdụ bụ ndị na-eme ha ribe nri, ewesatụ nri na-efere ebe ha na-eri nri, ọ bụghị tọba ya n'ala. Ndị otu mbịa rienu, ibelivu na so gị abịa ha, na ọ bụrụ ọsọ nsọ gị bịara ụwa, adịghị ofu abịa ụwa, a na-aka nkwụ wee bịa ụwa. Ya mere gị nwa bụ onye na-anụ olu m n'afọ iru m, nkụzi m amasị gị, biere m akara mmasị bụ like. Ọ bụ na ịbata na WhatsApp ịgwa m okwu, biko ede n'ife odide, were okwu ọnụ gị gwa m okwu, aga m anụ ihe ikwu. Nwa ife gbagwojuru gị n'anya na nkụzi a, ịbata jụọ m, aga m asa gị, mana akpọ na m akpọ. Ya gaziere unu. Dịka m na-agwa unu na o nwere ndị otu ọma nwee ndị otu ọjọọ, akọwagoro m unu otu ndị otu ọjọọ si aga. Ndị otu ọma ịkpọ ọfa, ha ga-enyere gị aka na ihe ọbụla ị na-eme. Ọ nwekwara ndị okenye nọ na ndị otu, dịka mbụ eze nwaanyị, dịka nna gwabu na mbụ nsị na mbụ eze nwaanyị, ọ bụrụ eziokwu na ọ nwegoro ndị bụkwa ndị otu m na-eme ife a m na-eme, mana fa anụsigo ụwa wee na ifu na ndị abụgo ndị elda dị na ndị otu m, maka mgbe ya sị gị ndị okenye ma ndị ichie ma ọ bụ ụmụada dị na ndị otu. Ya gaziere unu ụmụnne m. Ihe m na-agọrọ unu ọfọ ọbụla ọnwa Septemba abanyere ga-amara unu mma. Anyị ha achọ ọbụla dị nke kacha mpe n'ahịrị isi unu, anyị ha achọ ya achọ, maka na ebe ndụ unu dị o tere aka. Unu bụ ụmụ Igbo, ụmụ anwụ anwụ. Olileanya anyị bụ na ọ bụgodo iri na ya hapụ ụwa, na anyị ga-etighata azụ ọzọ. Ya gaziere unu. Meekwanụ nke dị mma, maka na mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọ.